Ekenekwa m ụnụ na-asụ unu nke onye chiri nya zelu. Nwanne mmadụ adị mma ọ bụrụ na mmadụ sị gị na ife ị na-eme na ike adịrọ na ya maọbụ na ife ị na-eme na-adịgboroja ka ị na-ele. Nwanne mmadụ ọ na-adị mma ka ị were ike n'ife afọ ị na-ele wee gosi esampụl, ka ị were ife afọ ị na-eme were ya egosi esampụl. Ọ na-adị mma ọ bụrụ na oso ka ị na-ele, mmadụ apụta na-ekwusi na oso ị na-ele na anya bụ oso na ọ dị afụ ụfụ, na anya bụ oso na ike adịrọ na anya bụ oso. Nwanne ife ị ga-eme bụ were ofu oso n'ime tee ya n'anya, maọbụ were ofu oso n'ime nye ka ọ taa ọfụọ ya ụfụ, o kweta n'eziokwu na ife ị na-eme na ike dị na ya. Mana mgbe mmadụ pụtazi na-agwagosi na ose ahụ ị na-ele na ike adịrọ ya na anya bụ ose ada afụ ụfụ, ibidozie na-agwa ntị ị ga-esi gbara ya pụrụ isi du ntu a, ibidozie na-agwa ntị ị ga-esi mee nke a mee nke ọzọ. Nwanne mmadụ ịfụọ na gụnwa na onwe gị ji aka gị na-akọnfesi n'eziokwu na anya bụ ife afọ ị na-eme na ike adịrọ na ya. Ọ jọgburu onwe ya na nke ikpeazụ a. Sọsọ onye na-eme omenala maọbụ onye na-agwọ ọgwụ, sọsọ nyanwa bụ onye ya bụ ime ife onyonyo maọbụ ịgwa ya okwu dị anya. Nwanne ọ gwa gị sị gị na ị ga-ezipụrụ gị mmụọ dị otu a, na ị ga-atụ gị n'arụsị dị otu a, na ị ga-ezipụrụ gị wanọfụ ike afọ, na ị ga-ezipụrụ gị ofu ọgwụ n'ime ọgwụ ndị ahụ ya na-agwọ. Mana ọ daalụ ndị isi ụka, ọ daalụ ya bụ pastọ. Nwanne mmadụ ọ gwaba gị isi gị na ị ga-akpọrọ gị polisi, ị ga-adụshọ na ị tụrụ gị nga, na ị ga-akpọpụ gị ụlọ ikpe. Why not you use that the same power ahụ ọ na-agwa gị si gị n'ọdị, that the same power ahụ o ji anapụ ndị be anyị ego, that the same power ahụ o ji eme mkpọtụ, o ji etu ọnụ na nke a mere nke a mekwa nke ọzọ, ejikwa akpọlite ndị nwụrụ anwụ, ejikwa eme nke a mee nke ọzọ. Why not you use that the same power? Ụmụnne m, ọ na-ewute na nke ikpeazụ ọ ma akwa awụ alụ mara onwe ya. Nwanne isi niile eme ife na ike edu n'ife afọ ị na-eme, isi niile eme ihe na ike edu n'ife afọ ị na-eme. Onwe onye bịara ebe ahụ bịa kwujọọ, onwe onye bịara ebe ahụ bịa kwugide ife afọ ị na-eme. Nwanne ife ị ga-eme bụ were ofu n'ime ife ahụ ị na-eme wee gosi ya sampụl, were ofu n'ime ife afọ ị na-eme dịka ndị dibịa na-eme wee gosi ya sampụl. Ọ bụrụ ịbụrụ onye isi ụka na-agba afa Jisọs kwuo na Jisọs mere nke a mekwahụ nke ọzọ. Nwanne mmadụ pụtazie na-agwapụsị na ike adịrọ na ya, gụ na ebe ike dụ, gụ na ife ị na-eme na nwanne, gụ na otu ma obodo ndị ọzọ si asọvaịvụ, ma obodo oyibo ma ndị ọcha ahụ ị na-achọ ka ị ṅomie, gụ na ife ha na-eme na ntu ha si asọvaịvụ. Mmadụ gwazie gị ya, ịghọtabe ya asị okwu ọjọọ, ịgwabazi onye ahụ na ị ga-akpọrọ ya polisi. Why not you use that the same power ahụ ị na-agwa ndị be anyị n'ebe afọ ka ike dụ, iji eri ndị be anyị ọrụ, iji anapụ ndị be anyị ego, eji eme ka obodo hapụ ịdụ mma. Ịnọkọta ntu a gbakọ iwepụ ọgbajuzie rudọrụ, ịhapụzie nke gị ahụ, hapụzie ife ahụ ị na-agwa pipụl si ya na ike dị ya, ịhapụzie ya chọjebezie nke afọ onye ahụ na-agwa gị si gị nọọ ebe afọ ka ike dụ. Nnọọ ife agwa ife a na-eme, obodo ewo na sọvaịvụ. Ihe gbasara Matayas na Jeremaya, nya bụ ife onyonyo a na-atụsa. Matayas gwara Jeremaya gwe na ike adịrọ n'ife o na-eme, ma ọ sị na ike dị na ya, nya were ya wee gbuo ofu onye ka anyị fụ, ka ọ kpọtara ya ofu onye ka ọ gwọọ onye bụ onye afọ, ka anyị nwa na onwe ya kọnfam. E nwere nwantị na ị na-ediri ịghọta ihe a Matayas na-eme. Ọ na-eme Charity Foundation n'akụkụ nke nyanwa bụ onye isi ebe afọ. So many people na-abịakwute ya ka ọ gwọọ ha ọrịa, so many people na-abịakwute ya ịchọ one help or the other. Nwanne e nwere ike on the line nyanwa ndị gwozi onye afọ, ọ jụbazi onye ahụ ajụjụ ebe ọ nọ kemgbe, kere ebe ọ nọ mgbe ọrịa bidoro ya, maọbụ kere ife ọ na-eme kemgbe. E nwere ike onye ahụ na-agwazi ya otu iwu ọ nọ n'ofu ụlọ ụka dị ntu a, o ji wee bụrụ olive oil ka a na-enye enye na-aṅụ nọ ya agwa enya, o ji wee bụrụ mmiri nsọ dị ntu a ka a na-enye ka ọ na-agwa enya, ya eti emechakwazie. Nwanne otu abụ n'ezi Matayas pụtazie emezi ife onyonyo na-ekwuzi ụmụnne m n'ụzọ adịrọ n'ife unu na-eme na the best wu isoro usoro emepụtara ibunu ndị ọcha na-eme ya aplai wee na-agwa onwe ha na the best wu ihe anyị nwa na onwe anyị ji na-eme ya aplai. Ịpụtazie inetretinzi ya na-ekwu na ị ga-akpọrọ ya polisi. Ike ọ na-adụ n'ife ahụ, why not use ike afọ wee gwuo onye ahụ? Ma ọ bụrụgo na ịgwọ onye ahụ, nke a Matayas kwuru ya bụ ife, why not use ike ahụ isi n'ọdị nwanne wee mee ife ị chọrọ ime? Why ijizi akpọ polisi? Why iji asị ya na ihe ejikwọtụ ya nga, ihe ejikwa mee nke a mee nke ọzọ? Ebe ị nwere ike kachasị ike, ebe isi m ị nwere ike ahụ, why not make use of it? Ụmụnne m, ọ na-eme atọba ụtọ si wepụ aghụghọ, atọba ụtọ si wepụ aghụghọ. Ọ bụrụ na mmadụ bịa na shedi gị ebe ị na-ele oso, kwuo na osi ị na-ere na ọ da afụ ụfụ, na ọ da atụ nri, na anya bụ oso na ọdụ ha tiv. Nwanne ife ị ga-eme wu iwere ofu ose ahụ tee ya n'anya, maọbụ inye ya ofu ose ahụ si anya ya taa ya nya ṅụ na mmiri. Nwanne ka ọ kọnfam ọ na ike dị n'ose ahụ ị na-ele. Ọ bụrụ ịkpọbara ya polisi, ọ bụghị ịchọbara ya okwu na ụka ọzọ. Na ife ị ga-eme wu
were ofu ose ahụ nye maọbụ were ofu ose ahụ tee n'anya. Ụmụnne m, oke a ka ọ ha n'ọnụ. O bido tata dịba mma, ọ dịbara gboo. Ọ ma akwa awụ arụ mara onwe ya. Ya gazie elu nwoke, gazie elu nwaanyị. Ise tụsara m ozi a nwanne mmadụ. Sọskraịbụ, daalụnụ.